Igbo ọmụba akwụkwọ onye ọbụla toro na-ebo bala asị nka kwuo okwu. On 8 November, I'm live and direct in Indonesia. Maka gụbụ onye ya bụ mgbe ọbụla esi m akwa n'ịchọkwa na efu m n'ịchọkwa nka mụ na afụ kama na ị na-ebeta aka na ị ka bịa kwadobe ịbata. Ana m abịa Jakarta ka mụ na ọ na mba ofezie na olu na-eji Igbo na-eje olu. Kedu onye butere nje abịa Indonesia? Mayor maka ibe onye izu ọgụ na iwe mmonye ọbụlatụrụ na-ebe ọbara Igbo na-eje olu na-eji Igbo. Ana m abịa eri m ji gị n'Indonesia Jakarta. Chebiri m ịma na ijere na-abịa na iwe ji akwụ ijere na-adị iche mana mụ na-abịa maka gụba onye na-asị na ịchọrọ ịhụ agba gbalutebe ịfụkwa na ala mayor from 8 anyị ga-anọrụ 2 weeks. From 8 chọba onye a na-akpọ mayor na Indonesia. Mayor ga-edute otu agwa ọ ya adịrị gị mma. Ka anyị bịa ka anyị nọrịa ka anyị nọrịa maka na onye jere Igbo ka Igbo na-ekwu mana nkịta na-adịrị ire egwu na egwu na-akọkọta ọnụ ya mere wa ji bụrụ owu mere na ikuku bịarịsị ọ dị egwu ọlapịa emerenu mmadụ ndị ọya akwa ya aka ya rifọ sumude mụdara eje n'ilo mmọnwụ na-akwanye akwanye. Maya na Indonesia mana nkịta na-adịrọkwa niile. Maya na Indonesia anyị na-abịa anyị jikwa ibe niile eji eme odogwu abịa. Anyị ji nkwa anyị ji nkwakịrị gbogbo agbagota anya ọbụla akwa ya enwekwa ihe o ji ha ekwu m sị ka nkene ọ dị Asia niile ọ ya adịrị gị mma ebe ọbụla ị nọ gbalutebe ka anyị rikọ ọjị ọnụ na Maya na Indonesia na-eri ji. Ibe dị iche iche ga-eme, mmọnwụ dị iche iche ga-agba, akwa na-abịakwa ụdị ibe ahụ eji mara akwa. Echefukwa na akwa onye ọgwụ ibe imelọ na ikolobịa ụlọ na nka ka ihe eme ibe karịkwa na ala ọ na 50 ọ bịara alụbụghị ịnweta ya ọzọ maka na ọ na 50 ka a na-adị agbakọ. Ibe eji agbakọ nwoke na ibe o mere n'ụwa na 50 ibe nwoke mere na 60 o memere na 100 mụkwude sumodo okwu m na-agbagide gizad ike a na-egele okwu m ike a na-egele okwu m mana ya ebukwu mana ike anyị nwere sụwad mana ọ bụ na ejiri okwu mmadụ iwe ọ bịara alụ ịmata ihe ọzọ nga ya na-emelọ ka ihe ọ ga-ego ọ ka nyere gị aka ọgbakọ ebe mmụ bịara mmụdo ya